Hello, ụmụ ha bụ okwu ntabi. Mana bifo anyị ebido, achọrọ m ịjụ ofe ajụjụ. Dọkịta, ịkwadokwara akwado bifo ga-abịa? Ọ kwesịrị ajụjụ ka ejiri maka okwu ntabi akwa ihe a na-eme na-akwado ha akwado. Nsụka ga-ekwadokọrọ maka akwadoro m. Akwadoro m akwado mana ha awụghị fọ ụmụ pikin, ọwụ fọ ndị toro eto, ndị kara aka afọ ndị kara aka. Ngwa, dọkịta isi bido. Nsogbu adị. Ngwa, onye na-abụ ofu fọst. Ịma mgbe anyị nọ n'ụlọ ọwụhụ ugbu a anyị na-asụzi bekee. Oge anyị nọ n'ụlọ ịbịa n'ụlọ akwụkwọ asị gị kwuo okwu ntabi ire. Ị ga-ekwute onye ga-ekwu ihe a na-eme onye na-ekwuteghị m. Edobe ya n'elu tebụl pịa ya 6 ọkwadị nne. So anyị ga-amalite anyị kwuo ya anyị mara ndị ga-apụta